Nobody ever offended these fanatics. They just woke up one morning and decided they are secretary to God. And they now decided that they have the power to know who goes to heaven and who doesn't go to heaven. And it doesn't even stop there. The fact is, you who decide not to go to heaven, possibly by your belief system or your religion, they equally feel that you don't deserve to exist on the face of the earth. And gradually they started with hate messages. From hate messages, it metamorphosized into unaliving. From unaliving, it metamorphosized into a situation now where they want to control a state with the hope and with the view of controlling the nation at large. So they now feel like in northern Nigeria, typically, they just feel that anybody that is not that fanatically inclined, they are even doing him a favor by residing in that land. Because naturally, since they are secretary to God, that same God has equally promised them that the Nigeria in its entirety is a land for you to conquer. Do you get it? So what you are seeing now is not a retaliation, but a fight for survival. Because when they were busy gathering momentum, the rest were sleeping. Everybody was sleeping. But as God will have it, one day, monkey will go market, it no go come back. And that is what we're having now. So, it's either we embrace peace and live as human beings and stop being secretary to God and enjoy this temporary life that everybody has to live, or we all perish, or not we all perish. At the end of the day, let the winner survive. And that is just it. So, I don't key into this. Okay. Ohaneze ndị bekee nakwa maka for that video ahụ na naketa nke bụ eziokwu bụ na ihe na-eme na Nigeria bụ you need normal human being thinking to understand ihe na-eme na Nigeria. Na na-aghọta ka m dozie ihe ọfụma because ama m na ndị nọ n'azụ nara anụ ihe m na-ekwu ka repeat ya ọzọ. Ihe na-eme na Nigeria, you need human understanding for you to actually understand ihe na-eme na Nigeria. Video ahụ na-echa is a very big eye opener for everybody. With a video, they check my channel with a video about the rise of Muslim. Maybe that video to put my travel. That video went error. So your actually will be in line with such thing and also tap into the knowledge and the things our brothers shared to also gain to exercise my own opinion in things now surrounding this country. I need a manner. In a man Nigeria begin unprovoked. And when we travel go no signal. I know mugwa some can down sasia wanya. One can down sasia wanya whether mature how you butege semoko. So the best way is to get a tackle her by Igbo Hasina na achoro me ha no long work. Manabia butele that or go I say kai no lunu do na no when one na one. Onye wasi me allow today by make your each what one nature what I win your signal one before my name had done about Bobomo. Exclusive video about some of the things Kanda see push the agenda na nearby. We will take the video about the rise of Igbo Muslim na nearby stated that Enugu is their official full target. Enugu with their official full target na nearby for now. For now, because now Obagala the name was state ekwero ka ha imogo ka ha kulu da me actually me. Na go you need use your head and reason. Obagala the name was state ekwero ka ha me actually me. So now habazi Enugu the peaceful. Choye me bago no lidi we na emezikini we na eme ha na eme. And they are busy mobilizing our people. Because na ha manade the next ogo ya abia between obolo the next ihe na achi plan oboro ogo the next in ha na achi plan oboro ogo egbe na mma ogo money psychological warfare and also mentality ogo. I repeat ogo
ọ bụrụ ọgụ egbe na mma, ọgụ agụụ, psychological warfare and thinking. That's the ọgụ ha na-achọ ibute. So na a lot of ndị be anyị na-amaba that Islam because na gịnị mee, ego is a being exchange hand, and what is the best way isi nweta onye agụụ na-agụ is inye ya nne. Somebody in the Bible sell his birthright because of na agụụ na-agụ ya. So now Nigeria as a whole and ndị nọ n'ọchịchị eme gịnị, weaponize go hunger. So tupu ị na-ekwu okwu asị gị na makwa na enwekwa rice na yard, enwekwa beans, so they will distract you from maybe na-achọ rice na beans, then things eme gịnị anaga on behind the scene. And Igbo anyị enwego too much distraction, not to kadobana night welcome this kind of distraction again. In my own opinion, I from Igbo Muslim as a full distraction to ndị Igbo. Nka ina-ekwu seke mwa as a person ma for Igbo Muslim as a big distraction to our Igbo race as human beings, because na enwele ha ikwete na ya before all these things happen. And Igbo I nwere culture and tradition, then I nwere Christianity. Two things that involve in a more than ana omenana ine joka oye dị na Igbo today. So I decide is ya no nwere kwa n'ọzọ import n'obodo ọzọ sị ka imeme ịnakwube ha ebe ahụ. Ịnakwube ha because these people never believed na anyị na ya nọ nwofu. Jene another video exclusively ka ife ka ndị asị ya convert ndị be anyị. If some of the girls video say na ha na-etisi ya na what is the first promise they made them? Ka eje shopping, ka egonye gị ihe. Ka eje shopping, ka egonye gị ihe. You find out na an average Muslim na spend the ego on who they convert to more than ndị be ha na-anọ. Yotago. A lot of people now, when they realize that na ihe anụnwa ha na-eme na onwezikwa isi, they don't come out again. Most of them na-abụ ha yagide arụ na ha ma amarọ ka o si bido ha nwụọ. Some of them na-agbara at the end because na by the time ebido kuziwele gị ihe ndị Arabic ha na-aga akụzi, knowing fully well that Arabic bụkwa imported narrative ha nwekwa within themselves. Because ije cheke Iran, original flag ndị Iran na nke akọnkala abụrụ ofu. Ya ka bụkwa the same people a na-asị gị na ha ya eme ha na ha wụ peaceful na abụ nka. They are never peaceful. So ndị Igbo anyị na-eke ike against Igbo Muslim anụnwa amụ ihe a na-eme because na ka ada ama ihe Ọnịcha gwara Obosi maka ada ama. Ana masị na nwere ndị Muslim dị good no dị, enwe ndị Muslim dị good because mgbe anyị nọ mgbe ugwu Hausa gbara ọkụ mgbe ahụ, ọ imam ndị Hausa bụ ihe save a lot of Christian race. The imam nwụrụ early this year. That man now on early this year, he saved a lot of Christians. Mgbe ndị custom chụrụ m ọsọ n'ụzọ Jingiri, go and ask anybody ụzọ Jingiri. Mgbe ndị custom chụrụ m ọsọ n'ụzọ Jingiri that year, ọ bụ onye Hausa ka moto anyị gbakpu. Ọ bụ onye Hausa ka moto anyị gbakpu. Ha ji wenyela ya ka mee offload ngwa ahịa ibu that night. The chike mgbe Nigeria go census that year, alahum na custom offices after Saminaka na Jos go and ask questions. The time I was very small, man, a lot of things them incident. And now I say experience. That time Nigeria go census, alahum na custom checkpoint that very night. Ajuwe also with moto na abana. Nda hajuwe chobayos on the so you know as na ha nwere on them and Igbo they have man this issue of impose their things upon our people is what I am against, because na the way hasi abata they don't cohabit together. Onya Hausa ya wipe ge cover line kiedela. That is just the anger there. God the one.